Igbo mụrụ nze m ọzọ ekene m. Tata abịa ka m mee gịnị? Ka m gwa ndị dibịa anyị, especially all the celebrity dibịa ewe n'ala Igbo. Unu epere loyalty to the great Shimari Temple, Ofia Flag 1 na Asaba. Maka na ife nji ekwu ife bụ Shimari Temple kwuru na ọnyanwa bụ dibịa izizi wepụtara omenala ọdịnala n'iru akwụkwọ. Ọ na-ekwu ya bụ ife na-ekwusi ife mana still yet kwudosie na-ekwu ya bụ ife. Afụbeghị m onye fete confront ya, which means na ife ọ na-ekwu bụ eziokwu nke na-akụnyere mmiri. Nwanne nwoke, unu kwesịrị ime gịnị? Ije pay homage, at least to show him that respect. Unu n'anya na unu fu n'iru akwụkwọ, unu afụ na ndị dibịa karịrị n'iru akwụkwọ. Most especially all these celebrity native doctors. Someone's like the great Ego na Asaba Ezobi, Akwatiwala Aki n'Ọba, Man's Past Man, the Almighty Thunder, JCF, the great Igwe Ayaya na Nanto, Alonsi Anoneve, n'ọtụtụ n'imerime ndị ọzọ. Ụmụnne m biko, ndị be anyị sị na anyị nkụ ọma mmiri ọnụ ọbọ ọfụfụ, na-etikọta aka ọnụ mee ife na ọ na-ada ụda. Chebana na okwu ya kwuru anya, gbakọ ọnụ, gbaa na alụ, ma ga-efunu nwanne anyị nwoke bụ Shimari Temple, Ofia Flag. Kwanyere ya ugwu a maka na o doro ya. Nya bụ ife nsị ka m bịagwa unu. Ekwesịghị m iwepụta ife n'iru akwụkwọ, mana ọka na ọ bụ ebe ndị mmadụ esi were gbasara m ozi a. Nwanne nwoke, ịnụ ozi a biko kaba arụ tụsara ya ụmụnna anyị na-eme ọdịnala na omenala na all our celebrity native doctor. Ka anyị mepụta na ife ka ụwa wee fụ ya, ka e wee mee gịnị? Nye anyị ugwu a. Ọ kwụsị aka ọha n'onu. Aka mbụ onye nke unu, Maazi-UC. Ụmụnne m, ndewo.